Ronnie. Hey, somebody grab. Mpa onye nna ịkwụrụ akwụrụ ji m ka isi na-ata gị nwa ji ka m kọrọ ji ka m tara ahụ kwụsị ịgba mkpụrụ mmiri agwala unu kwụsị ịgba mkpụrụ mmiri na-aga n'ụmụ okorobịa maka ewe na ịmana ịmụta ose adị na mbute ejighị m taya once onye nna ịkwụrụ akwụrụ ịmana ịmụta ose adị na mbute ejighị m taya once mpa onye nna ịkwụrụ akwụrụ ụmụ okorobịa stop smoking eyes, stop smoking weed. Unagan, if I get you in my farm make ife ikwete nke ọghọtụmakpọ ndị nsọ ikwete kwụsị na-agba mkpụrụ mmiri stop smoking weed. Unagan, if I get onye nwe agụ agba mkpụrụ mmiri ọzọ onye nwe agụ agba mkpụrụ mmiri ọzọ onye nwe agụ